Mande we nona. Ndewo sir. Aha ga onene. Aha nwo Mrs. Joy Henry Avugara. Awumu mgbodo Obama enyi ogugu. Umokpo precisely Obama enyi ogugu. Aluokwanụ m na Ezeọgba Emekuku ụmụakurukpo. Odemma. O nwere ihe anyị nọ ga maka burial di gị onye kwesịrị ili na July 31st. Olee ihe meganụ? N'eziokwu n'ezi asụsụ ahụna m ihe m na-ahụbe mbụ. Eyiri di m nwụrụ on the 6th of March. Mgbe di m nwụrụ, ndị CMO ndị di m belonguru to. Ha kpọrọ ha gbakọrọ, ụmụnna gbakọrọ na ikwu na ibe ndị ọzọ. So ndị CW ahụ, Charles Ukegbu, one of the members of CMO, onye dọtịrị di m. Ha si before apapụ ya na ha ga-aga kpọọ otu nwanne ya nne ji enyi ya ka ọ bịa hụrụ ozu nwanne ya before ha ebufe ya. Ha ediga the only surviving son nweziri. Ha dị nwoke anọ akpa nwụọna ndị buru ụzọ mmụọ ndị kedọcha ndị ke adama mụ na ya kwụ nga. Ha ediga nwa nchi o ji kpọ ya. Nwa ma ha anyị akwa ahụ sọpụrụ ụmụnna ya na ndị CMO ahụ nọ nga ahụ. Eje kpọ ya na nwanne nwa m si mgbe ya ruru nga ahụ otu kọtin ihe o nwere pool house. Onye we onye ahụ? Ifeanyi Roland Ifeanyi Avugara. Nwanne di gị. Nwanne di m. But anyị na ha adịghị na mma. Anyị na ha na-communicate. We don't have anything to share in common since how many years mbere di nga ahụ. But mgbe ha gwara ya nwa m si ya gawa, nwa m na-anyenyenyenye. Ha si ya common na ọ gawa na omenala ka ha jikwana anya ha nụrụ ka ugboro ntị ha nọ. Ka ha ji anya ha hụrụ ugboro ntị ha nọ. So mgbe nwa m ahụ garuru ga-agba ya, nwa m si mkpe ya kuturu kọtin kelee ndị nọ nga ahụ nwa ha nọ na ya kpọọ ndị Ifeanyị kọsọwa ha Igbo ya ndị Ifeanyị dadi ime anwụọna na oshi like this lee ya leruo ya ala dewe ha kwa ihe o dege n'akwụkwọ pu nwa m ekopụgakwanụ n'iko machine nwa and nwa m ahụ 23 years, a boy of 23 years bịa jigbo nwe experience ọnwụ nna. So mgbe ọ bịa gwa ya ụmụnna ndị gbakọrọ n'ime ụlọ nga ahụ na ndị CMO onye di m one of them iwe ha si ogwugwo orukwure ma n'ọnwụ na ha ji anụ ihe ndị na ntị ugbu na ha ejila anya ha hụrụ. Charlie Ukegbu asị biko bukwere even CMO president nọkwa there to ochie Ogbonna ha ewezi buruzie gawa mọchụarị. Ha bịa burie gawa mọchụarị. Ha na-ada nwaanyị amụ na ya so nga eburu ya mọchụarị deposit his corpse there. Ha yọm ahụ ha abịacha onye ga-akwọ m aka ndị dum nọ nga ha sị nwunye di m kedi ala zụọ di m ha na-akpọ Augustine Avugara na-akụzi nkụzi na community primary school Emekuku there. Akpọ ya shi aka akwọ m aka ya kpọrọ m aka ma edikwaje du na-ebekwuru ụwa m na Chimakwa chiechie ahụ ejicha ahụhụ m ụkwụ nwa di m ahụ na-akpọ Roland Ifeanyi Avugara. Ọ nwunye ya onye dum na-adịga gosi ya na nwunye ya adịghịkwanụ na mma. Even ihe nwaanyị ya kwuru dum nga ahụ di m ya shi ebe ya nwere n'otu nwa dike na-akashi obi ka ya du ya nwa onye dum na-akịga ọgọsị na-akwọkwaranụ maka dum na-akịga aka ọzọkwa. Chi abụọla onwe onye m hụrụ. Chi abụọ wụ Fraịde. Ha pụtachakwa n'ọtụtụ ndị nwunye di m abụọ ahụ na ke ntakịrị bịa kelecha m ebụọla mụ na ha ekwechi ebụọla ha jụcha mkparị mee ekpere ha. Ọrụ ahụhụkwa m Ifeanyị nwa di m ahụ ahụhụkwa m ya mgbe ọ na-eruzi n'ụtụtụ Satọde ndị ahụ nwazie movement ndị nwunye di m ahụ na ọrị maka ịpa ya gamendo ha niile agbachichara ka ege ekele ndị ezizi ọnụ makpa memetị ka anọ m ekele ahụ gbakwa ha nkịtị. Magic kpeziri ha na ọwụ Chinyere ahụ onye na-abịa direct bịa kelee m. Mechazi Augustine na-agwama Chinyere si na ha ebitere ele ya too much na a ga-akpọ ha oku n'ime ụlọ dụcha ha ọdụ on what to do na ọhụ onye ga-aga contrary hụrụ igbe ahụ anọkwa ihe nwere agwara ha mgbe nwanne nna m ochie na-akpọ ọha Francis ihe megbula m Avugara nwụrụ
na ndị Emeka chịkwa ala bekee kpọkwa ha agakwala burial ya na ha niile kperechara na ọ naanị Chinyere onye gara burial bitere ya mere nwunye onye ka ha na-akpọ Darati Avogara bi Lagos na-eji akpọ ya nwa ọjọọ ihe na ha nọrọ n'ụbọrụ taa na ịhụ na akpọkwala ha agakwala m nso ke nda Sọnde hụ ya na-abịa. Olee ihe mere kwere n'ụlọ, olee ihe mere ji si ha agala m nso so that ka anyị ike amaghị m ihe mere na o ji si ha abịala m nso ọ sị ha nọkọ Labrabs na orichara ihe kpanaka na ya ga azụkwara ha ụmụ ha ọzọ ihe ka onye ọ gwara ha so ha niile erestrictizi onwe ha. Gịnị meziri then anyị anọrọkwa na-eme plan burial otu esi eli dimo ya nakwa ashịrị na-aga kpurukpuru na ha enwe ike eli ya na ha enwe ike eli until the day ewetarala m akwụkwọ from Enugu na amam ezigbo aha ya ihe mmawa eze top secret ọhịa eji mara ya na ọchị mere m invite na mburu katọn biya katọn mọtụ ọjị na ihe ndị ka ọzọ were bịa so melecha anya si enwere eze chiga Emekuku Autonomous Community weze ejeshi obi the 4th of Emekuku ma gbara ga agwa ya shi onye eze lekwa akwụkwọ bịara m ogbu na asị na emere m invite na palace eze ya chi okwuru na onye gwara ya palace eze aha ije ha ahụ jurisdiction Emekuku ọkwa ya hụrụ in charge of Emekuku oke n'ugwu ndị eze na m ga-aga azụ okwu ahụ mara ihe okwu anya gara ụlọ nga ahụ ya wuru na ọnwa di m a na-akpọkwa Roland Ifeanyi Avuga gakwara nga aga gbara m akwụkwọ ya eze ajọ m elekwa ihe ndị achị eze jighị m ego enweghị m ego ahịa m na-azụkwa na biznes ma akwụsịla kemgbe a di m nwụra anọzigbo otu nga ya sọ ihe mere nji gbara ka mmachi ya ihe mere nji gbara ka enwe ebe ego Ifeanyi asị hapụ ka ya ekelechi Ifeanyi maka ke ha mere na ya ke nwa ma gbakwa nkịtị so ya chi Ifeanyi hụ kpokwala Ifeanyi shi imagine ya nọ nga ahụ nwanne ya nwoke ha anwụ ma mma ọmụmụ nwee ka ebere abịa gba ya anyị apara jedoma mọchụarị ka a na-ekwu anyị ebidoro plan mana for burial. Olee onye nwa gị jekwara njegwa mgbe ahụ? Oo ya ka nwa m ahụ jere jegwa ya mụ na ya sokwana gaa na keze ahụ nwa m ahụ ebilie sị ndị ọwọwo gị ka m bịara abịa gwa shida dị ime anwụọna mgbe ndị ụmụakụrụkpo ya okindred ahụ alụm dịpụrụ m ya na ndị CMO executives bịaranụ because ha nọkwa ya practice n'akụkọ nwa ahụ onye ọbụla etikapụ gbara bịa m na ọwọwo gị ka m bịara bịa gwa ọsahụ okwu ahụ ọsahụ nwa m eze achị nwa m du ha mekwara ha kanọn ya chi eze in a nutshell na ya achọghị ịbịa kọrọ jema na ihe a chọrọ ka ya kwuo to my hearing read my lips that burial will not hold. M say for what? In the first place, gị na di m adịghị na mma mụ na gị adịghị na mma we don't relate to each other. Elekwanụ ka burial jizi ọ ga-ehold burial gị onye nwụrụ na gwasara gị ya shi anọ ihe ya shi agba m gaa na burial ahụ ị ga-enwe isi eze tọpụ ahụ gbawe ya shi mba ọ ga-eli di ya ha ga-eli ya bet ọ ga-ebu ụzọ zụrụ mmanya na ọkụkọ bịa hụ olu na ekpe ma gwa eze top na-aga n'ihu na ike ihu ekpe na-eji ahụ agwụla m kemgbe 40-something years mbara na eji ahụ m nọ ihu ekpe ihe gaa ma ihu kwa ọzọ na ike ikpukhe ekpe agwụla m sa anyị echikpe ahụ gbasaa dị okwu akpọrọ anyị alama laruo ma nọrọ mkpụrụ ụwa m na Chinyelekwa ha ya kozi on the 20th of this month that was Sunday by 6 a.m. ya nwụziri 7 armed men police bịa na gate na-ezugbo gbogbogbogbogbogbo ha na nwa m nwaanyị dị my last born emewezie ka usewe eziokwu where is your mother ha jụọ mother mọmị m ji aji by that time enyi dikwara m daa n'ụlọ na-ekpe ekpere ụtụtụ m Michael Oda akpụrechi ekpere mbịa gutu osi ahụ again ya shi na data m nọ ndị arrest machia from who ya shi na ka ha kpọ onye mere m arrest ka m hụdoo m anya ka m hụ ha kpọọ Ifeanyi ahụ abịaruo ha shi m lekwa onye mere m arrest o mere m arrest ya shi nsogbu anọ let me refreshen up ma ba ga sụgharị iwe m brọsh ọnụ m some ha kpọrọ m na moto ka a na-eru n'ụzọ ndị youth adọbụ cross ha chi na ha chọrọ ịma the very police station ha shiri bịa pụrụ nwaanyị a di ya nwụrụ na kemgbe chi di ya nwụrụ na ọfụbeji na ọ na-akpa na mix up with nwaanyị bịa ma ọfụkwana ga nọzie with gazie police station na-eme ya na ha arụghị omenala ahụ nwashi from state C anti-kidnapping unit D2 nọ ebe ha shi so ha kpọzie one chief Vitalis ọnụ achilekwa ebe ha si kpọọ onye eze silekwa ebe ha si
I say happy to so Haru police station, but go with them. It's like I should do na police station. Here's him statement. Has made repetition against me. Umudim na had repetition against me. They can allow the can and they can on. Him the petition. I heard that I killed my husband. Namurudim. Now we're murderer. Namurudim. Namagba and that's Namurudim. Bruha Gadega na mortuary. No pana plan burial. Na whereas na Wahama home. So na ha chọrọ ka e buru ka m weta tali dim ahụ ka eji mee dim autopsy mana exactly he gburu n'ozu n'ọnwụ ha hore suspicious na ebuzo so police marshal onye na-ede na mgburu dim di na dim nwere anything in common. They don't share anything in common. We don't share anything in common. We don't have anything in common with each other because the day he ne gbabiri cancer the day I got to Reverend Father Stephen Egbim, the parish priest in Mount Carmel Parish, make one up to now. He can testify, he can be a living witness. Because God pana better about him, sick a mood, na ha choroke mood, or more chola more hochola, udokudomochia. Dima Guaya na haga gana ke parish priest, emecha hagozi milika hango. Nimepe. Ya da who dimniano na huja wanko, na sofa na henwe one phone. Dima Guaya ni here near one use one phone. And that is okay for him. That's him banaga zero phone. Dimashi, well, yeah, my own. So I got zoro dim phone. Dime will require SIM card. Who one that same phone has or le would require it. You must tell him with communication now 1+1 na whole 1. Mapohonga. Why she use that phone. So has already gas cylinder 2. Buri. Imakwanozi here no kifa ije excuse. The wurize evidence ya n'ebe ndị police na hụ di manya na dazora hụ hende. So ha gazie na dide ha gazi na ke Reverend Father Stephen Egbim igikwu okwu peace no peace awozie pieces. Opra nedim na agwadim na enwe ka omana na ka ada nokwa outside there with him. No dey happy with my husband. So na ha chọrọ ka ha kwuo n'ihu father now. Na dim na ọ ga-asekpuru ala n'imu ụlọ nga ha eliri nne ya na nna ya. Your habiko no muda ha bia n'ekiti ha na ya. Dimasi over his dead body na ya ga eme no nwe he jikọrọ onye nwụrụ anwụ na ndị rendo na ya ga ha eme ho. Ha si uke ọ bụrụ na ọ ga eme ho ihe ọla gbasara nwono ho chefuo ho na ihe ọla gbasakwara no ho onwe ho wudim na nwe he chefuola ho. Otu aka shi were esemokwu Chineke fada pụọ. So ọ ya anyị na ha shi nọrọ onye ọla nọrọzi ekpo shi nọrọ kwa mbụ. Kpa nke shi nọgide daga di ma anwụ. Amanda bosi ana kpọ my senior brother m na-ele ya na police station. Senior brother. I know na mgbe nne di gị nwụrụ na eti ha di gị na. Yes, brochure. Let me bring the brochure. So that can. Mgbe nne di m nwụrụ. Heti ha di m nwụrụ. Ha gba ha danye na nne di m anwụọ na. Lekwa ya. Lekwa ndị ha she. Mepe ya ka ihu ya na. Lekwa ya nwe ga ha di m so ya my grandchildren, my children. Okay, na children. Aha di go gịnị? Aha di m Henry Avogara. Okay, because ihe mụrụ nga wo Engineer Stella Avogara, Dr. Tony Avogara, Joyce Avogara, Roland Avogara. And aha di ga no here. Aha di ma no here. Then as enwere daughters-in-law. Aha ga ọkwa gịnị? Joy Henry Avogara. Okay, aha ga ihe no nga Mrs. Chikodi Avogara, Chinyere Avogara, Augustine Avogara aha ga no here. Then grandchildren kwanu. Aha ụmụ ga no here. Aha ụmụ ma no ya. Lekwa ada nwaanyị oke mo na ya so nga. Queenette chizuru ma Avogara, olu nwaanyị mo na chi. Nwe aha ha no here. Okay. Wete ka anyị kwa picture ha nwere ike che ma wo goshi ihe. So that okay, here unne di ga. Yes. And aha di ga no here. Aha di ma no here. Agụpụrụ di m. Mgbe nna di m nwekwara sem. Emekwara radio announcement. Survived by 2 sons and 2 daughters, excluding my husband and his household. So olezi ihe ha jiri bi ugbu a sị na di gị wụ no nwanne ha. So finally ole ihe ị chọrọ ole ihe m chọrọ ugbu ha hapụ m aka ka m lie di m. Onwe onye m siri mere m autopsy. Onwekwu onye m siri nomoni ya nwere case. Ihe m chọrọ wụ ha hapụ m eyiela burial di m on the 31st of this very July, being next Thursday. Ha hapụ m ka m liri di m. Otu ọbụla ụmụ m meara ọwa ga-anaba aha because ha ma na ọ ga-aka ha. Di gị ga before nwụọ. Onweghị ọla megadi m. Di m arịa ka ha arịaga. Okay. Oh no, lọtara from site. Mma ahụ ọchị nye ya ka ya meji ọ gara ebe site ya ga rụcha ga sụchacha nwa ebe a ka ọ na-anọkọ makwa. Bịara osi nye m onye wee daa mụrụ na ya ka ya meji isi hụ. Isi ma ka ọ nọ na-ebezi. Time at about 5:45.
ye in the evening ye tima mommy okwu aka anyị anwụna m okwu aka anyị anwụna meshi na room ga nọ rush ụmụ meshi na oferum ha rush mgbe anyị na-afala nọzi na that was his last statement ogolotum shira hu ma akpa ada nwaanyị amụ na ya so nga awareness ya sị mkpọrọ hụ gawa Holy Rosary Hospital ụta ka anyị gawa Holy Rosary Hospital ife anyị ahụ nọkwa nga ahụ anyị mgbe anyị buru ya agaga bọs ahụ bịa anyị amakuru ya ti ya ife anyị agabifere m ụwa ya ife anyị eruola dị ife anyị ihe ọ na-ediga ọ gafee nwanne nwoke agaga mọchụarị agaga hospital ụmụarị ha ahụ daga mapụkwa ozi afọ ụmụarị ha ọpụtụtụ ọbịa bebe ajọ m sasị gịnị mere ka para akpọbe m ka ada akpọbe m ọdụ ka ada eleghị akwa n'ime anyị kpọm bikọs ka o mere m mgbe ọ para m nwụrụ ọ ka gbara m ka ejuru m isi oyi Ada oge wona Ada just briefly dịka mami m shiri kwuo mgbe my father nwụrụ nwanne oge gaga jie ya ọbịa hụ mụ at first eji m iwe se jikpela si na omenala masa oke gaji ya chee ọbịa ha parazie my father fụwa ma mechala ọhụ bak ebe m rụgo ọrụ anọgwa nọ na anaghịzi ibe ha kwụsịrị na ọmụ magwapụsị ndị nye dị akwụsịrị ebe m si hapụ nwa ọwụta ka ha ebidoro anaghịzi ibere ya ka ewere o jere na kefada gba ha na ọchọlekwochi chọrọ ili di ya ya gaga ndị ejema tara date that day mana akpọ ya sị na asa ga elije nsi oke si adọnwa m ga-aba that day m baara mee meet that very day kwamba ka m jide meetie this my uncle kwa Ifeanyi Roland Avugara shi anda nde washi m ndewo shi ga-echike mbịara ya chi shi oke nwere ihe ndị nnụga gbasara bere ala ga-ehodo shi oke he mkpa m na shi he nwa mgbe ọkpọ ji ekpe udo shi oke ele ihe emenwe uke biri shi mamụ ngala nọrọ rụọ ọ gị mejọrọ ọda di m mejọrọ gbaghara onye m gwara ya si m na ọwụ ya nwere asa majụ akpa njechi ele ha ga-emenwe uke biri na m njewa jejụọ njechi otu onye bida di m ọwụ nyere m mma masị ọha kwu ya si ma alawa the next day ya magaga meet one of my father's brothers kindred anyị wo one man akpọga Nneoma dem meet the man achịkwa m dododo nga akpekwu hụrụkwa nga ga-ekpu udo ahụ nsi ọgụ bobo onye sọrọ hụ chọrọ malahụ kpọrọzi nwanne m nwoke si ya ba ịga anyị eru nga ahụ masị ya nda shia iji gwa nna m oji ayọhụla m oji ijila m si ọkwa the same thing kpe ka onye ha gwara aja m sonye ka m mitiri shi on that crossby esi ka ọsọ gwa na m shọsọ m siwa gị dododo si ya masị ya ke ma nne chiri m ọwụ nnu tigbo zogbo ke mma ka anyị ma si mama mechasị ya eche m na si ụbọ anaghị eru n'ọnwụ kpada dị nwa dị m surprise ụbọchị ozewu generational ụbọ si ya aka m eso hụ na nwa ole ala ya sị na o nwere hụ mega m expect ikwu amekwubela ya masị ha ọkwanụ gịnị na o nwere ha si my father mee ma nna m nwere ndụ ha ji ime ya nị masị oge ha hụkwana nene na asị nna m chewa na nga eliri mmahụ na mpahụ je yọọ biko ha cha ha ga ya ọnụ ha m sara ya ụbọchị nne ma nna m anwụọna nne na nna ya anwụọkwa nna ya gwakwa m shi na kpa nna m na onwe hụ mere ya onwe hụ mere ka ọkwa ka onwe hụ mere ka ada ndị ahụ nwere kwa hụ nne na nna hụ ndị ahụ m sị oke ndị anwụọna nna m anwụọkwanụ ihe emechara gwasị m na mgbada dị mere bụ onye gbara ya na onye bebara na onye na nyanwa nne ji afọ ụmụdadi ma ha gbahụ ya bọtụ onye nwa hụ nwa vụ anyị VIP ufeba hụ meba gba ya chi hụ na ndaso ndị nne ya na ọ nọrọ chukwu ga ma ha ụka akpọrọla gwa hospital the next day yọkwara the lady bịakwara bịa gba ya ahụ si bụte bịa ahụ na emega expect anyị nwere bịa ma mechara ya chi gba ndị ka anyị nọkwa n'osomokwu nwere mgbe iji ha ahụ ịnọ na ihe doro hospital Emmanuel nna m ọsọ hụchiga ya arị na mma ọ bịara bịa hụ gị ya ekwe m yo shahụ bịara mgbe ahụ tali ụka hụrị ndụ masị ya shoke na ha emenwe uge ebiriwu na anyị ga-eje na lili jee yọọ biko na achazie biko ahụ the next no me admit na my brother baba gba ya na store ya shidadi ya anwụ no me admit ọ gwara m so me ọ bịara masị so ha emenwe uge bịa chi makwada ya nwa da masị m disent mpa ya gwụ na mmee ya machikwa na aga m eme ma afọ mazie adị surprise ị na-anụzi ke akwala police and about the police o nwere ndị police kwuru ahịa chọrọ kedu police shege na gịnị police shim na nwe atalidim am aize talidim na bịa mee autopsy na autopsy na ọ ga-take kwa 3 to 4 months so that burial till the 31st of this July na ha la cancelled na ọ ga-enwe isi machi maka nne na-emekwara na m gịnị di m nwụrụ anwụ mere gịnị na ndị ebere agba akwụkwọ nweghị ihe hụ na enwere to shank ma ha shi na ha gwachara m bido kwụmamba abadetali na ha chọrọ tali the next day ya ma mmanụ ha zikwa m sign ya
undertaking. I signed it under duress. Okay. For me to go, I signed it under duress. Even up to yesterday. Dịka m siri wee kwuo anyị na ụlọ ọrụ anyị foundation anyị ga-abatala n'okwu a. Anyị na the police officers dey in charge. Anyị na ha ga-enwe meeting. We are going to come into this matter because anyị na-like la mmegbu. Anyị na-like la violation of human rights in mano. So we are going to come into this matter and we are going to make sure na onwe onye megburu ibie as far as this matter is concerned. Ya mere anyị na-atụ anya kpọmkwem na anyị na ha mechaa ndị mmadụ ga-anụkwa kpọmkwem ihe anyị na ha metere. Ndewe no? Ndewe sir.